Ndị be anyị ekenekwa m elekwanota anyị mere unu abụọla chi. Aha m bụ Dr. Ogechi Sylvia Eze, a na-akpọ SopranoDoctor. Abụ m dọkịta na-arụ n'obodo oyibo. Taa achọrọ m ikwu okwu gbasara ihe anyị na-akpọ na bekee Erectile Dysfunction. N'izu Sọnde gara aga ka anyị mere emume ụka ndị nna. Ekwuru m na izu ụka m ga na-ekwu okwu ihe gbasara ahụike ụmụ nwoke. So, erectile dysfunction, ihe ọ pụtara wụ mgbe nwoke amụ nwoke enweghị ike ikunite. Enwe ndị wụ na amụ ha agaghị ekunite chaa. Nwekwa ndị ọwụ amụ ha kunite obere ya arahụ ụra ya daa. Ihe ọ pụtara bụ na nwoke a enweghị ike ime mmekọrịta with nwaanyị ọ nwunye ya, and ihe a na-ebute nnọọ nsogbu. Enwe ụmụ nwoke omego ha ada ọrịa maka echiche. Nwaanyị a na-ekwu nwoke dịka gị ozu nwoke, anọ m ebe a, ị nweghị ike imetụ m aka, nwoke iberibe, alụrụ m nwaanyị ibe m. Biko, ọ na ị nwere ụdịrị nsogbu a, jee hụ dọkịta gị, because enwe ọgwụ a ga-enye gị, a ga-emechacha test chọpụta ihe na-eme. So agwago m anyị ihe wu erectile dysfunction, ya wụ mgbe amụ nwoke enweghị ike ikunite, ma o kunite emenwe obere ya daa. Enwere ndị na-asị n'ọwụ ọkwọte ekene eze. So ka m si ekwu mgbere onyonyo na-akọwatara anyị ihe anyị na-ahụ. So aga m akọwatara anyị ihe anyị na-akpọ ya na bekee anatomy, ya wụ akụkụ ahụ nwoke, ka anyị wee ghọta ihe m na-ekwu. Okay, so anyị lee anya na onyonyo a m nwere ebe a. Okay, ka my other computer apụtara m nkomkom mmanụ. Okay, nekwa nke a wụ ka anyị si na ihe ahụ nwoke akpọwasara half, akpọwasara ya otu a, kpọwasa ya half. Nke a wụ amụ nwoke, nke a wụ mkpụrụ amụ, testicle. Nke a wụ epididymis, ebe sperm wụ mkpụrụ nwoke, ebe a ka a na-emepụta ya. Nke a wụ prostate nke m kwuru before, nke a wụ bladder. So nwoke na nwaanyị chọrọ ime mmekọrịta, amụ a ga-ekunite. So ka m ji another picture. Ịhụ na nke a. Now, nke a wụ mgbe nwoke nọ so onwe ya otu a, ịhụ ka amụ ji rahụ ụra. Now, nwoke chọrọ ime mmekọrịta with nwaanyị, mgbe echiche n'ihe niile, amụ ya ekune ọtọ, ya wụ gịnị? Ọkwụ ọtọ ekene eze. Okay, ka anyị kwuwe. So kedu ihe na-eme ka nwoke amụ ya kwụrụ ọtọ, ma ọ wụ erection? Because anyị ga-ekwu otu o si eme before anyị ekwuzie ihe na-eme ka nwoke nwezi problem. So nwoke na nwaanyị chọrọ imekọrịta, ọ na-awụ nwoke chewe echiche nwaanyị, maybe nwaanyị masịrị ya ma ọ nwunye ya. Enwe ọtụtụ chemical ga-esi na the brain onyere aka ka ọbara rush, ọbara gaa ruo na amụ. Ọbara ahụ agaje eju ebe ahụ, amụ ahụ akwụrụ ọtọ, kwụrụ chim otu a. Now, so ọwụ nwoke chewe echiche ma ọ hụ nwaanyị ahụ ya masịrị ya, ma ọ nwunye ya, ịma ma obi dịwa ya ụtọ like that, ọbara agawa ebe ahụ, gaa na amụ eju, ọbara eju ebe niile n'ime amụ ya. Amụ ya kwụrụ ọtọ because of those chemicals si na ụvụrụ ya nye aka ka ọbara gaa down. Now, ka anyị kwuezie ihe na-eme ka nwoke nwezie ihe na-eme na nwoke aga enwezi amụ ya aga ekunizi ọtọ. Number 1, ihe ọbụla ga-eme ka ọbara ghara iru ebe ahụ. So for example, ndị nwere high cholesterol, ekwugo m okwu maka cholesterol na hypertension na okwu m kwuru na mbụ na before. Cholesterol wụ abụba, fat. Ka anyị kwuo na ihe a wụ akwara mmadụ, blood vessel. Ọ na ihe a wụ pen. Okay, ọ na ihe a, ka anyị kwuo na ihe a wụ blood vessel mmadụ. Cholesterol wụ abụba ga-abịa block shi
ọbara aga na agazi. So all na the blood vessels nọ na amụ nwoke bịa dịzi blocked, ọbara agazi eruzi ebe ahụ. That is why anyị na-ekwu that ụmụ nwoke ọbụla nwere erectile dysfunction gaa nụ jee hụ doctor, because o nwere ike iwu that unu nwere high cholesterol, and that high cholesterol na-enye nsogbu n'amụ nwere ike nyekwa nsogbu n'obi, nwoke ahụ adị at risk of heart attack, ma ọ nyekwa nsogbu n'ụvụrụ, nwoke ahụ adịkwa at risk of stroke. Okay, that is why erectile dysfunction abụrụzi na nwoke na nwaanyị enweghị ime mmekọrịta, o nwere ike wo a sign of other serious problems. Ihe ọzọ na-eme ka amụ nwoke akwụzi ọtọ wụ echiche, stress. Ụmụ nwaanyị biko ka anyị nyere ụmụ nwoke anyị aka. Ama m n'ihe shiri ike, ọ bụrụ nwoke bata anyị bịa ya mara akwa n'obi sakasịcha ahụ, otu ahụ nwoke ahụ ji hụ gị mgbe gị na ya nọ na-eme lovenda, biko nụ jikere ọfụma, tee lipstick. Ọ na nọ na-ete lipstick, mee isi gị, yiri akwa ọfụma, ịpụta nwoke di gị hụ gị, hey, ọ na-amasị ya. Di gị bata ọrụ, anyị nwa na-arụkwa ọrụ, anyị batakwa ka anyị chetakwa na anyị wu nwunye, nwoke anyị asị, di m ke ka ọrụ gị si je. Anyị na-emepe arụ na-adị nice, ọ na-eme ka the man dịkwanụ happy. Okay, because stress na echiche na-eme ka amụ nwoke akwụghị ọtọ. Okay, ihe ọzọ wụ ọrịa. Enwe ndị ọrịa ndị na-enye nwoke erectile dysfunction. Number 1, diabetes. And that is why nwoke na-enwe that problem, biko jee hụ doctor gị. Ọ bụrụ ị ga na-egote nka, this cleanser, this other one, gbogbo tigwo mgbọrọgwụ na mkpa akwụkwọ, mgbe ị nwee another problem under. So diabetes wụ 1. Another thing wụ high blood pressure. Another thing wụ heart disease. Ihe ndị a wụcha ọrịa ndị na-akọsụ gịnị ka nwoke nwee amụ akwụghị ọtọ. Okay, ihe ndị ọzọ nwere ike kọsụ ya wụ oyi, ezigbote oyi dị, ezigbote oyi na-atụ like this, like ebe a anyị nọ n'obodo oyibo, ezigbote oyi tụwa like this, sometimes amụ aga akwụ ọtọ, because otu a m jiri kwuo, amụ nwoke anyị na-akpọ ya end organ, ọ nọ n'ala ahụ mmadụ. So the akwara nọcha nga ahụ dị chacha nwa obere, so oyi tụwa like this, ọ gaghị akwụ ọtọ. So ọ na-adị mma na-asị ịchọ ịla alụla, make kwashọ na room gị dị warm, o kwesịrị very very hot, just dị warm. Okay, now amụ akwụghị ọtọ enwe ihe ndị ọ na-akọsụ na nwoke. Ekwugo maka o nwere ike ime ka obi daa nwoke mba, o nwere ike cause problem. Enwe marriages and relationships kewasara do because of this. So biko, those are the things that can happen. So ekwugo ihe na-akọsụ ya. So anyị kwuo ya ọzọ, the two main causes o nwere ike isi na echiche ma ọ si na ọrịa. So echiche, nwoke nwee problem, maybe ego adịrọ, maybe onwe ọrụ, ma some other things na-eme, maybe family problems. Ihe ndị a niile ga-akọsụ nwoke na-echewe echiche and amụ ya ga-akwụ ọtọ. Ma nwoke na nwaanyị nọrọ like this, maybe there's no love. So that's why sometimes na clinic m na-ajụ nwoke, nwaanyị a gị na ya na-eme ọwụ your old girlfriend ka a new person. Sometimes nwoke ga-adịgodi used to somebody before onye ahụ na-amasị ya. Then the other things wụ siga. Okay, siga, ihe a na-ese ọ na-akọsụ problem. Mmanya na-aba n'anya na-akọsụkwa problem. Ọgwụ ndị a na-aṅụcha, onkolos, mkpụrụ amụ, mkpụrụ mmiri, ihe ndị a na-akọsụkwa erectile dysfunction. Okay, so ịbịa hụ doctor gị ga-ajụ gị ajụjụ. Ihe ndị a m kwuchachara, doctor ga-ajụ gị ha. Ị na-aṅụ ọgwụ, ị na-ese siga, ị nwee diabetes, enwe ihe na-enye gị echiche. Doctor jụcha gị ajụjụ, the next thing ọ ga-eme gị examine. And that's why mgbe m kwuru maka prostate, anyị ga-anara permission from you. Anyị ajụọ gị ịchọ ka chaperone nọ na the room. Chaperone onye ga-abịa dị sure that enweghị ihe ọzọ doctor na-eme na proper examination.
anya nye gị cotton, ị ga-aga n'azụ cotton for your privacy, nye gị ugwu ruru mmadụ. Ị ga ebe ahụ doctor ga-abịa lee anya, because enwere some people nwe abnormal penis kwesịrị ịkwụ ọtọ like this, ya wa amụ kwesịrị ịkwụ ọtọ, but enwere some people wụ amụ ha bịa dịrị bent, a na-akpọ ya penis na bekee, maybe because of different problems or they bent, and because of that onye ahụ ama nwee a proper erection. Ihe ndị ọzọ wụ onye ahụ nwee ike inwe some sort of abnormalities na mkpụrụ amụ. So that's part of what a doctor gị ga-eme examine. Doctor elekwa gị anya n'afọ, then doctor ga-eme tests. A ga-test cha ihe ndị ahụ niile m kwuru. A ga-check blood sugar, a ga-check cholesterol, a ga-check blood pressure mmadụ. Then ihe ọzọ m chefuru ikwu, enwe ọgwụ ndị anyị na-aṅụ na cause, apart from colos and all these other things. Ọgwụ BP, enwe some of them na cause erectile dysfunction. So ị na-aṅụ ọgwụ BP, hụ that amụ gị ada akwụ ụzọ ọtọ, jee hụ your doctor, enye gị a different type. Even some ọgwụ diabetes na cause kwa amụ akwụghị ọtọ. Then enwekwa some cancer drugs, ọgwụ eji agwọ cancer, some of them na-enyekwa the same problem. Okay, so doctor gị ga-test sugar, cholesterol, or we check your liver function and kidneys, because anyway those hormones and they produce, each has some of them that are produced in the kidneys, in the liver. Then doctor gị check hormones. Hormones were chemicals and emepụta n'ahụ. Ihe dịka estrogen, estrogen na ụmụ nwaanyị, na ụmụ nwoke a ga-test testosterone. Testosterone wụ hormone hormone ụmụ nwoke nwe, ụmụ nwaanyị nwekwa ya, but nwa obere. Testosterone wụ that hormone na-eme ka ụmụ nwoke gbaaji, mee ka olu ha na-adị ghọọ, na-emekwa ka mkpụrụ amụ ha vu ivu, mekwa ka mkpụrụ amụ na-emepụta sperm. So that testosterone hormone is very important. Achọpụtala that ndị nwere erectile dysfunction, sometimes the testosterone na dị low. So that's why I ga-eme that test. Now, doctor nwere ike si okay ka emekwa ultrasound scan ka achọpụta mewekwa ihe ndị ọzọ na cause the erectile dysfunction. Enwere ike imekwa CT scan, but ihe ahụ niile wụcha doctor gị ga-decide. Then depending on the test results, doctor ga-enye gị ọgwụ. Enwere one particular one achọpụtara that so many men na-aṅụ ya now, and a na-etinyecha ya na mgbọrọgwụ a na-aṅụ, emechasị nọ nke awụ Manpower, nke awụ Manchester, nke awụ Liverpool, nkewa Viagra. Ndị mmadụ na-egotecha ya na chemist. Biko, ọ na ị chọrọ igote ọgwụ a, and before your doctor nye gị ya, your doctor ga-ajụ gị inwe heart problem, because ihe ọgwụ a na-emewu inyere aka ka ọbara si n'ahụ gị niile ga na-amụ. So ọ na-enwe heart problem already, a ga-adị very careful ma a ga-enye gị another one, because o nwee ike ime ka ị nwee serious heart complication. So I got to be very careful. Ọ bụrụ ebe I say, hey, I'm mad at water, can get go to Viagra. Meanwhile, in a heart problem. Can you be very careful? Then, on ọgwụ ndị ahụ dị chaka Viagra ada work. Doctor gị nwere ike nye gị testosterone hormone. Ọ bụrụ ihe ị ga-aga gote by yourself. Your doctor ga-enye gị ya, because o nwecha side effects and complications. Ihe ndị ọzọ wụ enwere ike na-enye, ọ na-adị so that 2 hour ọkụrụ, o nwere ike ịgba injection n'ime amụ, nwechakwa other devices. Enwere ndị na-akpọzi ha sex toys, but ọ bụrụ sex toys, because ihe ndị a na-enyere aka ka amụ nwoke kwụ ọtọ. So na mmechi, ekwugo m ihe were erectile dysfunction, ebe amụ nwoke ada akwụzi ọtọ, amụ nwoke akwụghị ọtọ. Ekwugo m ihe na-eme ihe na-akọsi ya. O nwere ike iwu maka echiche, ihe na-enye nwoke nsogbu, maybe o nwere ego adịrọ, ihe shiri ike, things like that. Ma nwaanyị na-enye ya nsogbu, ụmụazị a na-enye nsogbu, adejezi school nkewa echiche. Biko, that's why ana m ekwu every time, biko ka anyị take no time, relax, lekwana ihe anyị na-echegbu onwe anyị. So o nwere ike iwe echiche, o nwere ike iwekwa maka ọrịa, ma physical causes, ihe dịka diabetes, high blood pressure, cholesterol, smoking, if ise ihe alcohol, ma ọ enwecha other ọ na mmadụ enwego accident. Very important, echefugo m ahụ, accident
mebisichara akwara nerves, because all nerves na-enyekwa aka ka amụ nwoke kwụrụ ọtọ. So all na those nerves adịchachala destroyed, ọ ga-awụ problem. Nwoke ahụ ga-need a different type of treatments ka amụ ya kwụzie ọtọ. So ekwugo m ihe na-akọsi, ekwugokwa m about examination doctor gị ga-eme. Test the doctor ga-asị gị gaje eme blood test, ultrasound scan, examination, and then the treatment. Na ngwụcha, biko, ọ na iwu nwoke and amụ gị ada akwụ ọtọ, biko anọkwala ebe ahụ na-echegbu onwe gị. Nwaanyị kwa, biko jiri nwayọọ. Anyị nwa ụmụ nwaanyị amatara nta ha na-asị ụmụ nwoke nke a sef, ụmụ nwoke nke a sef, ọ na mma agadị m ịlụ gị, ozu nwoke. Biko nụ, okwu ahụ anyị na-ekwu na-enye ụmụ nwoke anyị nsogbu. Ka anyị jiri nwayọọ, ka anyị dịkwanụ patient. Nwoke na-agakwa appointment, anyị esoro ya na-aga. Nwaanyị na-agakwa, nwoke gị wee sorokwa ya na-eje, because anyị ịbụrụzi two people, ịbụzi one. Biko, ọnụ unu nwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, detuo ya na comment section ka anyị zawa na-aga. Jisie n'ike ndị be anyị.